Urugono. Ade bulukwa mmade no konuma. Onye me nke ọma. Ebunye yenu. Si ajide nke oji na-aga n'ilu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'eze a. Eze a dịghị adị. Eze a Ugochi tubelu. Eze a Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmadụ ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa jaja. Ndị ụka erighị anyị. Front and back. Ndị oche eri anyị. Front and back. Fada sikala aka. Ogori ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke faka mma. Bụrụ Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepekwa chọọchị fa. Okpuru ụka dịkwa. Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ all you should know about your guardian angel and your spiritual forces. Ihe niile ị kwesịrị ịgba gbasalụ chi onye ụwa gị ya na ụmụ mmụọ dị iche iche ndị na-eso gị, ndị bụ ndị otu gị, ndị kwesịrị isonyere gị ka ị wee dee ude n'ụwa. Ọnya ka anyị ji wee bịa. Gee ntị ma gee ntị nke ọma. Nkụzi abụ a life-changing topic that if you listen very well and apply it, I can tell you new things will be beginning to happen in your life. Mana before anyị gaba n'iru, o nwere ọkwa ndị dị mkpa. Ọkwa nke mbụ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru. N'ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba ka anyị ga-achụ aja nchịkọta. Ndị niile sonye na ya bụ aja nọ na WhatsApp ga-enweta ihe onyonyo nchịkọta ya na their WhatsApp nọmba. Ndị na-esonye bụ na mbụ amadụgo ka esi eme ya, mana maka gị gbagba onye ọfụ, ọ bụrụ na ị chọrọ na isonye na aja mbụ n'elu aja epụta ihe ị ga-eme wụ ịfọwọdụ ya 3 prayer request. Then you make a donation to the account number, a token. A chat is them na WhatsApp. I want other details I need for you in order to book you. Ihe anyị na-eme bụ na ọ bụrụ na ịfọwọdụ ya 3 prayer requests, anyị debe na temple n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye n'ọnwa Septemba. Ụbọchị anyị ga-emechi ya bụ ụbọchị ikpeazụ anyị na-eje na mmiri chụọ aja, chụọ ndị mmiri aja, mgbakọtazie n'elu ala na ọta chụọ aja dị iche iche to entities of powers. Then gwukazie eburu emesara aka. I can tell you, na-esigo na aja abụnye ọtụtụ ndị mmadụ elu maka na ike dị na aja iri n'igwe, maka na igwe bụ ike. Mana anyị abụrụ ndị na-esho testimony na social media maka na ọ dịrọ necessary. Then ka anyị gabazie n'iru n'ọkwa nke ọzọ.
ọkwa ọzọ dị mkpa ọ bụrụ na ịbụ child of the temple echefuna na echi niile bụ Saturday 16th of September ka mmụọ na-apụ apụ na temple ihe ji na nchegbu na-eri annual festival erikwazi ji na ya bụ ụbọchị atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-abịa ya bụ mmemme ọ bụrụ na ị nọ n'oru na ị nọ na mbatara aka ma ọ bụ na ị n'obodo oyibo ị marụ na ị ya akaba arụfụ na ise ndịrị ife aja gị na ọ bụrụ na ise ndịkọrọ denụ maka ndị nọ n'Igbo ndị ga-enwe ike ịbịawu echefuna na aja ga-ebido 8 AM kwụsị once is 12 noon. Once is 12 noon agba egbe ma na-esi ilugo for ịchụ aja ihe mme n'ụbọchị ahụ bụ echi ihe ọ pụtara bụ na ọ bụrụ na ị nwee ike ịbịawu na temple from 8 o'clock before noon then ị malụ na ọ bụrụ na ebe i sitere aka ịkaba arụ bịa taata bụ Friday bịa na Friday anyị nwere cheap hotels around ka iwe nwee ike ịnọ ya na mbido maka na ọkụ 12 anyị mechighazi azụ na-ịchụ aja ihe mme anyị abanyezi agba nke ịbụọ ya onye gbara ụmụ mmụọ egwu agwara m ụnụ na nke arụ anụnwa ga-apụ nnukwute iche anyị nwere ndị egwu ọdịnala dị iche iche ga-anụ ya live Chinaza dị Igbo ga-anụ ya ije nwa mma ga-anọkwu ya eze nwaanyị mmiri akụ ga-anọkwu ndị anyị na-ga-anọ live bụkwazi egwu ha live yes ọ nnukwu mmemme ka ọ bụ ndị eziokwu TV ga-anọkwa ya wee kọba anya bụ mmemme denụ ọkwa ọzọzi dịzi mkpa bụ maka audition a gwara m ụnụ na our mission is to help people live better life. September 26 anyị ga-enwe audition maka ndị nwere talent n'ihe gbasara ime ihe onyonyo Nollywood. Audition a ga-abụ na Oraifite ka ọ ga-adịme na Sobako Hotel dey behind Jesus bus stop Oraifite. Then ịchọkwa inwetakwa ihe gbasara announcement ya je na my Facebook page Ogbuefi Eze-Ana Ugochi Oraifite. Then ọ bụrụ na ị na-watch nkụzi ị na-watch na ịchọrọ iri watch ya ma ọ bụ na ịchọrọ isendịrị ya mmadụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi Oraifite ị ga-watch nkụzi ya watchkwazie other lectures nyegoro ha dị over 1000 lectures ihe m na-enye kwa ụbọchị over years. Ọ bụrụkwa na ị na-watch from Eziokwu TV na ịchọrọ na enwere movie ọ bụla ịwatch na channel a bụ English movie ịchọrọ ịwatch kwa ọzọ jee na Eziokwu jee na Nollywood Ugochi movie productions ị ga-watch all our Nollywood English movies. Ọ bụ na Nollywood Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies watch ya. Mmemme ndị ọzọ gbasara Eziokwu TV ị ga-watchkwazi ya na Eziokwu TV na YouTube. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa taa bụ agwara gị n'igwe ihe ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị ya na spiritual forces. I were na-ekwu na mmadụ why man was created here on earth is for a purpose. Akwụkwala gị sị gị na when man was in the spiritual realm, na man the unconscious of who you are, who he is. Na man amụrụ na ọ na-eme exist. Ọnya kpatara na ọ bụrụ na etu ị nọ kịta, ọ bụrụ na njụọ gị kere ebe ị nọ in the last 200 years, in the last 500 years, man. Yes, because you are unconscious in the spiritual realm. Now, God Almighty, in His infinite mercy, now thought it wise to allow man to be here, to descend here on earth, in order for man to be in the cooler region, for man to be a little bit far away from the proximity of God. Kamadu we see na the spiritual realm, where what na the word of God's matter, eba ibi na n'ụwa ka na afọ anya. So that man will be able to mature, regain consciousness, then and be able to do the needful in order to mature and become better human being. So that if the man go back to the spiritual realm, man will be a mature spirit and will be able to be conscious and will be able to contribute his quota. Now, all nyaka chukwu jike mmadụ. Chukwu kere mmadụ ka mmadụ wee mara ya bụ Chukwu. Ka mmadụ wee nwekwazi ike wee contribute quota ya. Anyị wee kwuo na mmadụ
mgbe e kere mmadụ na-enwere ụmụ mmụọ ya na mmadụ so ya na mmadụ ga-alụkọ ọrụ. Yes, ụmụ mmụọ ndị a dị behind man's gift. Ụmụ mmụọ ndị a nọ behind man's destiny. Ọ bụrụ na ndị Igbo akpọ ya agwụ, mmụọ nọ behind every man's gift. Mana ihe na-achịkọwara gị tata bụ, as a human spirit, for you to succeed very well in this earth, this gross material, you must do the needful. And that needful, one, you must recognize your spiritual forces. Some religion for their spiritual forces. Some boy are guided angel. Some boy you hear the teacher. Some boy are spiritual helper. Some boy are so many things. But not Nanibo, but they are showing you one man. They are showing you one man is not alone. Showing you one man is not alone. Or that spiritual force is so chigi. But here he can't get represented. But here he can't get represented. Oh, yeah, but I don't jabon. He can't get it. We represent your spiritual forces so mad. He can't get it. Represent the spiritual forces so gini. Oh, yeah, be kenga. Oh, yeah, but I don't jabon them mad. In a woku chigi, ne feed chigi, ne feed ya in kenga as well. Ne feed chigi, ne feed ya in kenga chigi as well. Very important. Ine feed chigi, ine feed ya ikenga chigi. Makana chigi ni ikengia bofu. Makana igwabike. Ototo nde mmadụ na ahụ ha bịa ha na split chi ha ni ikenga. No, it's wrong idea. Whenever you split your chi and the ikenga, you are not doing yourself favor. So what we will be doing, knowing and doing is that chigi ni ikenga chigi. Ikenga chigi represent those spiritual forces not behind the chi. Aburo di ije na be onye dibia, o we sị gị feed ye chigi iche, feed ye iche nka iche. That dibia is not doing you favor. I can tell you, you are just wasting your money because he is not supposed to feed them separately. Supposed to feed them as one entity. Supposed to feed them as one entity. So it's supposed to feed them as one entity. Yes. Supposed to feed them as one entity, as he were. As he were. Supposed to feed them that way. So here na recognize here that your spiritual forces sogi and Nikeso Chigi. Kine Chukwa Makana ha we are backbone. Hawa we are backbone. Makania de Sinakonia career. Yes. Have we a backbone? Here, they see Nankonia where I carrier. So here na check pay attention to your spiritual forces. Spiritual forces good. Show you wagi. Good ndi chi ebende na ndi chi ebennagi. Show you wagi gunyelo. Spiritual forces gi gunyelo. Agu gi. Agu ikun nen agu ikun nan. Spiritual forces gunyelo. Mo ikun negi na mo ikun nagi. Ndị ichie ebe ndị na ndị ichie ebe nna na-ezumezu mmụọ ndị ọzọ dị iche iche gị na ha so maka na as we grow spiritually we make more friends. Yes, the truth of the matter bụ na mgbe ọbụla ịbata n'ọdịnala Igbo na-eto na ndụ nke mmụọ ifo you will be making more friends, you will be making more friends spiritually. Makana ina ha agbagota na mmụọ nwayọ ka mmalụ ga ọ bụrụ na iwu ifu onye wu mejọ okay ka mgbadata obere ifu onye bụ like na onye abụ a captain na amị o nwere ike onwe one body orderly o nwere ike onwe one orderly that is but man ya ga na-eso n'azụ mana onye na-etu agbagido gagido ruo na ọ bụrụgo mejọ I can tell you
na bodyguard ya ga-eme increase. Yes, o nwere ike ọ bụrụzie na ọ bụ team leader, ma ọ bụ na ọ bụzi ihe dịka a battalion leader. ịghọtara ya? Now ị mara na squadron ya agbagọtabago. Now o nwere ike ọ bụrụzie na ọkụ ya na-agbagọta, maybe lieutenant colonel, maybe colonel, maybe brigadier general, 3 star, or no major general. As ka ọ na-agbago na rank ka forces na-esue na-agbago. Yes, etu a ka bodyguard na-esue. Example, na ọnwụ na-efu na ya captain ya enwe 3 star, ọgbagota wuru major onwe 1 eagle. Ọ bụ na lieutenant colonel onwe 1 eagle and 1 star. Ọ bụ na full colonel Emmanuel enwezi 1 eagle and 2 star. Now ọ bụ na brigadier general onwe 1 eagle and 3 star, aragba 3 star general. Ịghọtago? Ọ bigodo brigadier general. Now ọ bụzie na ọ bụ general, efuzie 1 eagle 1 scissors. Ịghọtara ya? Wee dịrị gabazie. So mana na-achịkọwala gị bụ na-etu anwa o si abụ niile egro na mmụọ, etu o si abụ onye amị na-egro na rank. Ị na-afụ ya? Ọ nwere onye amị ya otoruo ebe ọ ya eruzie na rank, ịfụ na enwere ike abazie na ọ na-abata village ya, then ịfụ na entourage esie, ịma na ọgbagọtabago. Ịghọtara ya? Ịma na ọgbagọtabago. O nwere ike abịa na bie, enwe ndị na-aga edi bie, nwekwa ndị nwere ike isi ọgwụgwọ n'osi Lagos, ịfụ ndị nwere ike isi Lagos gbarata osi Ibadan, ndị a esue mee escort wee bata be nne ya. Ịghọtara ya? So ihe na-achịkọwara gị bụ na as long as niile na-agbagọta na mmụọ, etu a ka ya spiritual forces ga-esi na-agbagọta. O nwere ụmụ mmụọ ya emegido ejiri aka bịa ka gị na ha nọrọ. O nwere ụmụ mmụọ ya esi wee bịa nnọọ ka ị kụọ ha mbamba. O nwere ụmụ mmụọ ị na-eme ka ha na-agbagọta, and ụmụ mmụọ a na-abịakwute gị, ị na-ebuild personal relation with ụmụ mmụọ ị na-grow spiritually, and more ị na-enwe more spiritual guide higher. Spiritual guide na-change pattern from time to time, and na-enwe more forces added to your spiritual guide. All ha niile bụ ezumezu. There is a unifying name. Ha niile bụ ezumezu. So ihe na-achịkọwala gị bụ you must recognize na gịnwa bụ mmadụ, na mgbe ọbụla ị na-eto na mmụọ, na ị ga-recognize the forces that follows you, because no ha ga-eme ka ide ude. Onye ọbụla na-asị gị hapụ ya spiritual forces is not doing you favor. Onye ọbụla na-asị gị hapụ ya spiritual forces is not doing you favor, because you need ya ndot. You need ha seriously. You need them. That's your spiritual forces. You need them, because all ha ga-eme ka ide ude na ndụ a. All ha ga-akwụdoro gị n'oge mkpa, n'oge nwane, n'oge ọbụla mmadụ ọbụla na-achụ ọchụchụ, ya na n'oge ndị iro gbara gị gburugburu. You need them. Always recognize them. And agwago ngụ usoro ị ga-esi wee na-eme ka this your spiritual forces ka ị na-align with them gradually. Agwala gị na ibido n'ọdịnala dịka onye pụtara ọfụ, create a time for your spiritual exercise. Very important. Ihe mmụọ abụrụ ọgụ nne na-agbara nwa. Ị ga-enwerịrị mgbe ị ga-create your spiritual exercise gị na ụmụ mmụọ ji akpa nkata. Ka mmalụ atụ, any company ọbụla chọrọ ịdị successful ga-enwerịrị ụbọchị eji enwe board meeting. Yes, you heard me correctly. A ga-enwerịrị ụbọchị eji enwe board meeting. That meeting ahụ bụ mgbe eji enwe access ya their output.
the company leadership ga-enwe mgbe ha ji company leadership ga-enwerịrị mgbe ewepụtara aside eji enwe board meeting, eji enwe assessment, a ga-enwerịrị oge eji enweta complain n'aka ndị mmadụ, then na ihe ị nwere ike ime to improve the company image and the outward production. So what am I saying? Ịwa na onwe gị, ọ ga-enwerịrị mgbe ị setịrị aside, set time ị setịrị aside for spiritual accountability. Very important. A ga-enwere time ndụ nke mmụọ oge eji achịgharị obi gị, oge ị ga-enwe access kere ebe ya problem si, kere ihe iri emeta ọfụma, ma gọrọ ọgwọ na onye chọba enyi ya. Ọ bụrụ na ịbụ onye feel I don't care, you don't care about everything that is happening around you, you will miss the point. Ọ ga-enwerịrị time gị na ụmụ mmụọ ji anọ ọnọdụ. Try this, it works like magic. I'm a living witness. What you need in order to excel in this world is inspiration. Ị ga-enwerịrị inspired. Ị ga-enwerịrị time ị ga-eme onwe access. Mgbe ahụ iji mee onwe access, metụ onwe access cha ya onwe gị, then i wee mara ebe ị na-eri mperi na ebe ị nwere ị kwesịrị ka upgrade ya again. Mana oge gị na ụmụ mmụọ ji akpa nkata ka ị ga-abụ, ị ga-enweta ụdị alụ dị etu a, ihe ị kwesịrị ime, ihe ị na-agaghị ime. Gịnị ka m na-ekwu? Nwee time for your spiritual reflection. Oge iji achịgharị obi. Nwee time for your spiritual retreat. Very important. Mgbe anyị na-enwezi that reflection, na-achịgharị obi, na-eme retreat ya, mgbe aka mmụọ ga-agwa gị, ọ bụrụ na ị gaghị nụ their voice mana ha gwara n'ime obi gị na ọ bụrụkwa n'ụkwụ a ka na amaghị eji wee jee Abuja, na ọ bụrụkwa n'ụkwụ a ka ogiri ga-eji wee ri mmemme nwafọ. Ịghọtara ya? Gị upgrade ya game. Na mgbe aka ụmụ mmụọ ga na-eji ebunye gị uche, inspiration. You need them. You need their influence. Ị ga-enwere time for meditation. It can be 5, 10, 15, 20 minutes daily. It's not much. Ebe ọ bụla ị nọ, remember, I always advise you to face the east. Believe in me. Ọ bụrụ na ị mara ebe east, gee ntị ma gee ntị nke ọma. Ka ị ga-esi wee mebe east. East bụ ịpụta na compound ebe ọ bụla ibi. N'isi ụtụtụ, maybe 8, 9. N'anya n'elu na sky. Ị ga-afụ side ebe anyanwụ si achalite. Ọ side ya east. Maka na ọnya ọwụwa anyanwụ. Then gazie na room gị. 4 corners of your room nwere ebe face east, west, north and south. Ebe a ka ị ga na-efesi. Whether ma ị nọ n'ilo, face east. Whether ma ị nọ n'ime room, face east. Forget about the wall, barricade the rooms. Nwere ihe ome. Ihe a na-emewe ihe mmụọ. Nwee time oge gị na ụmụ mmụọ ji akpa nkata. Kpọwa chi gị, kpọwa ya ezumezu, kpọwa ndị iyi ụwa, kpọwa ha niile, ha niile ewu ya spiritual forces. Gwa ha na-ebego ka gị na ha nọrịa ọnọdụ. O nwere ike ịbụ in the morning, o nwere ike ịbụ in the afternoon, o nwere ike ịbụ in the night. Gwa ha na-ebe ka gị na ha nọrịa. Gwa ha na-echọ ka ha dozie gị ụzọ. Gwa ha na-ekwetago ka ha na-edu ka ị na-eso n'azụ. Yọzie ha mee ka ị bụrụ odogwu. Yọọ ha ka ha bunye gị elu. Yọọ ha ka ha mee ka ị pụta ihe. Ị ga-enwerịrị time. Ọ bụghị ha na-echọrọ ite udo na ndụ a. Then, i build ha. Nke ọzọ ihe o ji dị mkpa na ị ga-recognize ya forces.
Magana you recognize ya Hebrew monwa. You recognize ya spiritual forces. Haga na defend the Magana haga after a soldier chore about. Haga after a soldier chore about. And Maki haga American Henina. Many gables or recognize them by calling upon them, asking them for favor, performing devotions to them. By that way, they will lift you up. By that way, they will lift you up. So what am I saying in essence? Make sure you recognize your spiritual forces. Very important. Your spiritual forces. Let me tell you, if you recognize your spiritual forces and you are at peace with your spiritual forces, nothing your enemy can do. Do you know why your enemies normally harm you? Because you can work as you. Even on one under our toes on wa can yoka. Omaro have such a level. Oh, you want to one yoka. If ever water over of aqua white, now red, aqua black. Ketchaya, see you when you may hear, to any who be or but at your lobby. If ever I shout, you not check while again, man, you bro, you have not conquered fear, you are not serious. I can tell you, you bro, you now roll the nose on it, mad open eye boogie. Makanaya destiny is not in the hands of your enemy. Uncle Wall, how things work. That type of mother, Naja Kojo Lord Joy Megidegi. Dibiana Wotu, Iki ordinary. Dibiana Wanabajo Megidegi. No Nya Dibiego or Wad of Megidegi. On Nakahana's hope. So get and Dana. Get a spiritual forces in Amma. Believe in me. Mother of Bona, on a Noah, Apple, Megidegi, diabolically. You know why? Maganonia wajeru ya use what diabolic means. You melo bono na waputa. O hypnotize ya. Or cast a spell. Mana do to the new war feke. Onwaro mo na protect gi. E maro ko na mo na emi nwere ike na akpọ nwoke onye anyarị onye ọcha. Nwoke onye anyarị onye ọcha bụ mmụọ bịara abịa. Onwere ihe dịka mmụọ si be nna gị no. Kenti. Have you asked yourself why Ojiabu Mad Buse Israel Aga, Mohammed Buso Europe Aga, the room? They respond by another fire. Yes, about mother wherever now baggy, you were a chaplain neighbor. You die and go. You spread you respond with the same temperature. Yes. You respond with the same the same power, the same weapon. So if somebody is using diabolic way, going to Dibia, negative Dibias, asking the spiritualist to manipulate and hypnotize you, or even to cast spell on you, or even to kill you, what the person does is, after doing all the incantation, he offers blood to negative beings and send them to go and come after you. Mana maki ni nwere ọmụmụ mmụọ ndị ezi mmụọ ị mana Chukwu kere ezi mmụọ na ajọ mmụọ ka ịma ndị mmụọ ọma ndị na-arụ ọrụ ọma na ndị mmụọ ọjọọ ndị na-arụ ọrụ ọjọọ. Na ọ bụrụ na edunyere ndị mmụọ ọjọọ ka ha bịa ataki gị mana ị nwere ezigbo mmụọ ndị na-echekwa gị, ndị ezigbo mmụọ ga fight for you. Let me give you an example. Ndị ma nkụzi mana nna ala ihe ọmụmatụ. Ọ bụrụ na o nwere onye dori ndị ori ka abịa deposit ya gị report ndị izi ihe iji valuable materials inwe, then mana mgbe SSD ndị ori a na-abịazi ka ha bịa mee attack, mana enwere other convoy of good soldiers dị na-eme escort. Kedu ihe iche na ọ ga-eme? Oh, fire, I get the third fire. And then the third fire, and then mana. Yes.
ịma na nshịkọ onye ha na-akpọ nshịkọ na-echi eze n'obere mmiri mana mgbe ndị ekperima a na-abịazi ka ha bịa nweta gị yes ha bịazie fụ na onwere sojas ndị agha ndị na-arụ ọrụ dị mma so gị n'azụ na-eprotect gị ha narie ghọtara ya etu a ka ọ dị na mmụọ so mgbe onye anwa na-eji egobi ajọ mmụọ site na ajọ dibịa ka ọ bịa ha mụọ gị ka ọ ha abụọ ezinụlọ gị then gị nwere onwe gị nwere ezi mmụọ ndị na-eche gị ha fụwa na ndị ezigbo mmụọ ha anaghị because they cannot stand the power of the light. They will run away. In fact, by just sighting them with the soldiers in the Zugra, don't marry. You're not check a while again. Niye battle madu jay, when I say, Niye pata madu jama the place again, who because of the Kuroka work is here. We marry he was remain. Now, spiritual name, Edeka, an orphan. It will when now, one of more they check. It don't get it. It will annual offer. Therefore, it got be vulnerable to every attack. So you match the person power for power. Match the person sacrifice for sacrifice. Because when you do more job, or they do not do without offering them something. Then the go on offer your good space something. You will protect them. You know that? Oh yeah, but I don't know we're going to do. Mana government will the security of government can protect good citizens. So here now jogging one egg monte. When was the last time you used to Chigi na money in a sogi? How we could do Emma no Bob and Poker Abatobi will buy Emma no one a moment. Kuroka Wokesi Akota, Chukwa Chigi Chukwa's base, Chukwo more. There must be an altar that's speaking for you. Again, when you know more, they don't uncheckwa, no, Maki. So again, when you know more than all, Maki. So here, not check a while ago, the wise. I said, I got the wise. They got the wise. They can woman, human, they can do. It must be act fast, do the needful. Do needful, go recognize your chief. And spiritual forces so chigi go where dregema. Kamara gari treaty, Dika, Mosaka mob, when na. Makani very he was rime. Manobo Arani may he was rime. Moga Pudurugi, Umumo in the Chubaga Pudurugi. Eager judge and avatar. Makano Kadi and you moana. A chido Kurumadi be member. I want to look at Wokesiaku. Onya was who is Gojo and make you met your Makana come and call Maron Cosa. Makano Mawano was a Mudika and Makamudipia. Makano, the actual Dajo Muaja. You want actual days in Muaja. Maki and he had game. Oh, yeah, and he said, recognize ya. In honor to Pro hat. I will not call Ugochi between you when I get the charge. I walk watching name Moji. Name Moji, and the more bow. Call the shot that you recognize it. You recognize one more Maranahana or Hakane Chupagi. Uncle Seba, you want to do not Kusia, but when they talk about our family, send that message in our WhatsApp 0805. Yes, okay, and get another number 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Do you know why I gave you this number? Why I gave you this number is that number you will always call or send a WhatsApp message. You get a response almost immediately. You know why? I want to make pick on the number, my PA will pick it for you. Yes, I want to know wherever you sit and so too. Now I watch Yoku TV. It's even a temple. I got find a sending only messages. I need move for I need show and television. Station that is direction a two gets you again at temple. Whether mission is as is I am always south direction when I be. Yes. Because as even in the government number was there to see what the send there. Now to work and keep me in a form of because in the national line of our case you. They don't know and they don't ask me how more name and go more I echo
ọma akwanara ụnụ n'ife ọma ya emere ụnụ asị m na aka ya mụ na tijiji ya mụ ụnụ asị m na ile ọ na-asị na-egwu anọ fọ n'ogwu nwere mgbochi asị m na ụnụ ga-ejere obodo na ga-anara obodo na onye na-achụ ụnụ ga-ada na onye ụnụ na-achụkwazi ga-ada n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dị na-eche niile n'oge awa nke eziokwu daalụ ndị enyi m metara onwe m ọ bụkwa ndị nwere ihe dị mkpa ị chọrọ isend message directly send only WhatsApp message to this number, my private WhatsApp number 0805-7837-672. I repeat 0805-7837-672. This one is WhatsApp message only. Ya ga-esi ka ọ dịkwa